N'isi nke ise anyị nwere ego n'ụbọchị taa, n'ụkwa ruo oge ya ọ daa, nke Tony Ubesi edere, bụ ụbọchị atụghere ihe dị na ngwugwu. O meela abalị 3 Chude lọtara, o wee kwuo n'obi ya na echi na ya ga-eje hụ Ngozi. Nke a adịghị nke ịchọwa ọgọdụkwụ ogologo ọ ga-eti wee gaa, n'ihi na ego ya jisiri ike dulata ya n'ụlọ. O bidoro kwadowe maka ije ọ ga-eje echi. O denyere uwe ọcha ya agwụ n'ahụ, nke bụ na imetụ ya aka ebe o si pịajie ya, ọ kawa gị aka. Mgbe o dechara akwa, o bidoro kwadowe ihe nwata akwụkwọ ha gwara ya ka o kwuo ma o ruo na be Ngozi ha, kwumochaa ya kwe n'isi, mara na ọ dịghị ihe ga-eme ka ya ghara ijeta ihe. Abalị dị ya ka o tegbuola onwe ya n'aka. Ọkụkọ akwaghị nke abụọ. O tetelarị, wụọ ahụ, chọwa onwe ya mma. Nne ya hụrụ ka o si eme n'ụtụtụ ahụ, mara na awọ anaghị agba ọsọ ehihie na nkịtị, jụọ ya ebe ọ na-akwado ije. Ma Chude ghara ya ụgha. Nne ya ejirila obi ya mara ihe ọ na-akwado, maka na n'ala Igbo, nwaanyị chọwa oke mma, ajụọ ya ma ọ na-achọ ịgabe di ya. Nwoke chọkwaa mma nke ukwuu, ajụwa ya ma ọ na-eje ịlụ nwaanyị. Ụdị ihe a bụ ihe nne ya hụrụ mgbe ọ dị n'agbọghọ, nke bụ na ụdị omume ọ sọrọ Chude ya mee, nne ya amarala ihe o bu n'uche. Mgbe Chude kwadochara onwe ya, o bupụtara igwe nna ya n'ihi na nna ya ejighị ya jee ọrụ. O ruola ọgụ afọ na 10 nna ya goro igwe ahụ, ma eleruo ogori anya, ọ dịka ọ bụ agbọghọ. Mgbe Chude riri igwe nna ya, o kweghị na onye ọzọ nọ n'Enugu. Ihu bụ ya naanị ọchị. Ma mgbe o ruwere ụlọ Ngozi ha nso, ahụ bidoro mawa ya ririri. Ọ kachiri obi gbara igwe ya gawa ruo mgbe o ruru n'ihu be Ngozi ha. Ọ hụchatara azụ Ngozi ebe ọ nọ n'ime ụlọ. Egwu ekweghị ya kwụsị, o wee gbafee. Mgbe Ngozi hụrụ ya ka ọ gbafere, ọ maara na ọ bụ be ha ka ọ bịara, ma egwu ekweghị ya bata. Ngozi kwuoro maka ya bịa nọrọ n'ezi ebe nne ya na-ere ihe. Mgbe o chere Chude ka ọ bịa, ọ hụghị ya, wee baa n'ụlọ. Chude gbafetere ọzọ, gbafere ụlọ Ngozi ha obere, gaa kwụsị ebe ụmụaka na-egwu egwu, mara ụma jụwa ha ebe ogbe adịghị n'Enugu dị. Ma ụmụaka ahụ amaghị. Mgbe nke a na-eme, ọ na-atụ anya ka ọ mara ma Ngozi a ga-apụta ezi, ma onye pụtara bụ nke Ngozi tọrọ. Ụmụaka ahụ wee tikuo ya mkpu sị ya, "Chinyere, bịa ka ị mara onye a na-achọ." Chinyere nọrọ ebe ọ nọ jiri nnukwu olu jụọ Chude sị, "Chude, ọ bụ Ngozi ka ị na-achọ?" Ebe Chude na-achọ ka o goro egorogoba be Ngozi ha, ka Chinyere bịara gbaa ya ama. Ọ maghị ma ọ bụ ya mie n'ala ka ọ bụ ya fee efe. Ihe o mere ọ rịkwasara igwe ya, zọwa ya ka a ga-anwụ taa ka a ga-anwụ echi. Moto chụwa ya ọsọ, ọ pụghị ịchụkwudo ya ebe ọ na-agba ọsọ dịghị onye na-achụ ya. Na ọ daghị ada igwe bụ chi ya nyere ya aka. Na moto egbughị ya bụ na chi ya mụ anya. Na o gbughị mmadụ bụ na ya na chi ya dị na mma. Ọ bụrụ na o nwere onye na-akpọ ya n'ụzọ ọ maghị, nke bụ isiokwu bụ na ọ maghị mgbe o ji gbafee ihu ezi ha, ma ọ maara ebe ọ nọ bụ mgbe o ruru n'otu ụlọ akwụkwọ. Ọ rịdara ebe ahụ zutechaa ike tupu ọ laghachiwe na be ha. Mgbe o ruru ụlọ, o bidoro chewe ka ije o jere si ghọọ ya ahịa, wee sị na ya ga-ejeghachi ọzọ echi. O jiri mgbede ahụ jee na be nwata akwụkwọ ha ahụ na-akụziri ya ụzọ esi eje, o wee gbaziere ya ụzọ. Mgbe chi foro, o wee dị n'ụdị ya bilie. Mgbe o ruru, ọ bara n'ụlọ ebe a na-ere ihe jụwa ma ha enwere nke a ma ha enwere nke a, maka na nkwọ chọwa ibu ọkụkọ, ọ chọọ otu osisi dị nso ebe ahụ nọrọ, wee na-ede ọkụkọ ahụ. Ka a na-eme, lee Ngozi ka ọ gbakwutere ya ebe ahụ. Ngozi sị ya ka ha baa be ha, o wee jiri egwu kwe. Mgbe ha batara, lee nna Ngozi ka ọ nọ n'ime ụlọ ha. Ngozi amaghị na nna ya ama ihe dị n'etiti ha abụọ, ma otu ọbụla o si dị, ọ ga-eme ka ndị be ha mara na ọ bụ Chude ka ọ na-adabara ha abụọ, maka na ndị Igbo kwuru sị, onye na-eri udele ya gosi ọha
ka ọ ga-abụ ihe mewe ya ka a mara ebe o si, ala tụọ ada ejiri mkpọ gafee ya. Ihe ụfọdụ na-esi ike ikwu ma e were ilu okwu jiri akwụkwọ nri bie oji, ọ dị onye na-anụ ya ụtọ na ntị. Ngọzi wee sị nna ya, Chude bịara ịhụ m n'ihi na mụ na ya ahụbeghị site mgbe ha mechiri. O lere nna ya anya n'ihu ka ọ mara ma ọ ghọtakwara ihe o kwuru, ma nna ya abụghị nwata. Ọ bụrụ na Ngọzi sị Chude bịara ịhụ anyị, ọ dị iche maka na a sị na nke anyị bụ nke anyị, ma nke m bụ nke m. Nna ya kpọrọ nne ya sị ya bịa kelee Chude. Mgbe ha abụọ pụrụ ezi, ha gara gbaa izu maka ihe Ngọzi gwara nna ya. Ha abụọ sị na ebe Chude bụ onye nne ya na nna ya bụ ezigbo mmadụ, Chude na onwe ya maa mma nwoke, dakwa okorobịa. Ebe ụtara dị mma, ofe dị mma, gịnị ga-egbochi enyi iri ihe na be enyi ya? Ebe ọ bụ na Chude bụ mmadụ a na-atụ anya na emesịa ọ ga-abụ mmadụ ga-aba uru, ọ bụrụ na ọ gụchaa akwụkwọ lụwa nwa ha, ọ ga-adị ha mma maka na ọ ga-enye aka ijikọsi ezinụlọ Maazị Ọnwụka na ezinụlọ Maazị Obike. Ọ bụ eziokwu na ha abụọ erubeghị ogo ịbụ di na nwunye. A ga na-ele ha abụọ anya maka na onye biliri ọtọ ma ebe ọ na-eje, Chukwu nye aka, ọ gaghị ahịa ahụ ha abụọ esi n'igote ụtaba bawa ime ahịa. Site ugbu a gawa n'ihu, ezinụlọ abụọ a kwekọrịtara na ha abụọ ga na-ayị ma na-adụ ha ọdụ nne na nna na-adụ ụmụ ha. Chude abụghịkwa ọbịa na be Ngọzi ha, nke Ngọzi ji abụ ọbịa na be Chude, ma ha kwere onwe ha nkwa na ebe ndị mụrụ ha tụkwasịra ha obi, ha agaghị ekwe ka ihere mee ha, n'ihi na ọ bụghị nwata ọbụla ka nne na nna ya na-atụkwasị obi. Ka anyị wụsawara nke taata ebe a, na ebe a ka isiokwu nke taata gwụrụ. O ruo nwanne echi, anyị ebido n'isi nke isii. Ya bụ akwụkwọ na ha agbada. N'isi nke isii, isi ya pụtara dimkpa taa akụ. Ekene m unu ma kene ife na-ejere unu ozi. Daalụ.